Kedu ife kpata na ụfọdụ ụmụ nwoke che na afa bụ chi ụmụ nwanyị? Kedu ife kpatara ya? Gị nwa ya anọgide nnọọ ịfụcha ụmụ nwaanyị niile na-aga n'ụzọ, i wee fụ ofu si na ihe a bụ your missing ring, na ịchọ ka ịnụ ọnya, i wee jebe be nna ya ilu yọbịa si ya, nna biko na achọrọ m ịnụ nwa gị na mfụli ya n'anya. Ikpebe and o nwere ike mgbe ị na-abịa ịlụsiri ụmụ nwoke ịtọ ịnọ, this girl wee kwalụ gị ịbịa be nna ya mee ego wee tọgbọ nwa obele gị ya tọgbọ, mgbe ụfọdụ 3,000, mgbe ụfọdụ 50k, mgbe ụfọdụ 500, it depends ego ole iji wee kpọrọ nwaanyị a wee kpọnye gị. Ị na-alụzie iche na gị nwa bụ chi nwaanyị afọ. Ọ bụrụ gị nwa bụ chi nwunye gị o, ị bụrụ chi nwunye gị. Ọ bụrụ na Chukwu chọọ ka ị bụrụ chi nwunye gị, like ọ bụrụ na Chukwu chọọ ka ụmụ nwoke bụrụ chi ụmụ nwaanyị, ife ọkala ime bụ mgbe afọ o kesịrị Adam, ọgwa Adam si ya were aka gị mịle ọkpụkpụ na ngụgụ gị ka ị wee kee nwaanyị. But no, ihe o mere bụ na o mere Adam lala ụla, o wee mịle ọkpụkpụ na ngụgụ ya wee kee nwaanyị. Ihe o ji wee mee nye bụ kunu wee malụ n'unu na-abụ bụ 1 + 1 = 1. Mmadụ ọ na-emegbu onwe ya? Mgbe ọbụla ị na-emegbu nwunye gị, onwe gị ka ị na-emegbu. Ma ọ bụrụ na ị believe na ọkpụkpụ ngụgụ ka eji wee kee nwunye gị, maka ya nwaanyị afọ gị ọlụ gị ọfọ ọ ga-eso gị ma ọ bụrụ na ị na-eme ya ajọ ife. Obelu gị akwa abalị ọ ga-eso gị ma ọ bụrụ na ị na-eme ya ajọ ife. Okwu ọnụ nkịtị o kwuru ga-eso gị ma ọ bụrụ na ị na-eme ya ajọ ife. Ọ bụrụ na ị nụta nwaanyị na ọ bụrụ ife iche ka efu, isi anya na babe nna ya, tụma igbu ya egbu, tụma ịkpụ ya ọkụ. Amụrụ m ife bụ dat na kedu ebe m ga-ebido? Unu nwa anọgide nọọ bido si onye fọzie nwaanyị ọsị, what do you bring on the table? Kedu ife ị na-eweta na tebụl? Kedu ife ị na-eweta na tebụl? Ụmụ nwaanyị wee bido wee gbaba mbọ wee lụba ọlụ wee kpataba ego. O wee dogo ka nwaanyị na-agba mbọ na-alụ ọlụ na-akpata ego nke ya na ọ ga-adịkwa fully submitted to you. Ọ dịrọ possible. Unu nwa bidokwa what do you bring on the table? Unu nwa bụkwa ihe na complain now. Unu na-echekwa ihe echeka na-ajụ. Mgbe bịa n'ụmụ nwaanyị, Chukwu meelu na ebele. Chukwu meelu na ebele. Amụrụ m ife unu uche bụ marriage. Amụrụ m unu eche na marriage wu tiketi eluigwe. Mba, ọ bụrụ tiketi eluigwe. Ọ bụrụ tiketi eluigwe. Marriage is for you to build a family, to help a man to build a family, to have kids, to take care of your family. Cheka ngwa gị. Ọkwa ifo you can raise a family now. Yes, you can. Etu ife niile si change zina aka na agwa. Kedu ife bụ na ị ga-anọlụ na di a na-achọ ka egbuo gị? A na-agwa gị na a ga-egbu gị ịma gị nọdụ di a na-achọ ka ịma ma ị ga-anwụdugo first before ị wee pụọ. Na-achọ onye ga-asị gị pụọ na di, ọ ga-abụ echi niile ka isi na-asị gị pụọ. Kedu ife na-aza na ịmarọ your limit? Kedu ife na-aza na nwoke ga-ewelu bọtụl na-achụ gị, welu mma na-achụ gị ka o gbuo, ọ chụsịa gị ịnọkwalụsị na ị na-anụ di? Until ọmụ ịghọ ọkụ, until ọgba ịghọ ọkụ, ị wee bịa kama na ị ga-apụ, ị pụọ n'ọnwụ. A na-ajụ gị si ụmụaka, nwa ga-adọ adọ ga-adọ, nwa ga-anọ anọ ga-anọ, nke ga-anwụ anwụ ga-anwụ, ifesọ gị mee. Yes. Nwaanyị a gbara ọkụ kịta na-aba agana, kedu ebe ụmụ ya nọ? Ụmụ na-ese. Who will take care of them? Ọ bụ na Chukwu delu fa na fa ga-anọ, fancha niile ga-anọsị, ma bụlụ mmadụ bụlụ ọganyala, ma bụlụ ife Chukwu chọọ ka fa bụlụ. Kedu ebe mama fa afụ nọ na? N'inye ka ị ga-anọzi wee mee. Yeah, I felt the pains, but I am blaming the woman too. Nwoke ji mma na-achụ gị, jili bọtụl na-achụ gị, wee chụgharịsịa gị na-agwa gị na a ga-egbu gị ịmaghị nọlụ until o gbuo gị. Ka nkọọlụ gị aka. Ọ bụrụ na ị nọ na your marriage taa, di gị na-agwa gị na a ga-egbu gị, na a ga-eme gị nke a, na a ga-eme gị nke a, ị nọlụ nọsie ike, bọsie egbuolu gị, ebupụtala anyị n'iru akwụkwọ. Anyị pasịa mba anyị na kịta aba kịta kwụsie ife anyị na-ekwu, that's it, onye nwụrụ na-anwụgo. Ụmụaka afọ iji maka ya wee nọlụ. Onye ga-anọnụ ga-anọ, onye ga-anwụ ga-anwụ. Ife nna-achọ ịgwa gị tata bụ, ọ bụrụ na ọ bago na nke igbu gị egbu na your marriage, leave.
ọ bụ na ị ga-take care of ụmụaka, take them. If you cannot, leave them for the man. Yes. Ana m akọ story. Yes, ama m how many stories ị na-akọ. Ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke ihe, but just 20% out of 100. But almost 80% of ụmụ nwoke kpọrọ ụmụ nwaanyị nothing. Only few bụ odogwu. Ndị ọzọ niile bụ ọda egwu. Ọkwa ife ọ bụrụ na ị na-eti nwunye gị ife, ezigbote ọda egwu ka ị bụ. Ọ bụrụ na ị na-emegbu nwunye gị, ezigbote ọda egwu ka ị bụ. Ị bụrụ nwoke, and ka ngwa gị, anakwa na-ekpesa na-asị na ife ada agalị gị agalị, maka na nwoke ọbụla na-emegbu nwunye, ife ada agalị agalị. Jee ka anya n'aja. Yes. Gwa m ife nwaanyị a mee na. Gwa m ife nwaanyị a mee na. O nwere nke mfụ na TikTok jọdede, ọ na-akọ ya atị na-akọ ife juli ọnụ. Ụmụ nwaanyị asị ya, ụmụ nwaanyị asịrọ gị, nwaanyị abụ ife dị ọlụ gị. Stay alone, you cannot. You want a woman in your life. This woman akpọrọ ọkụ na, kedu ife ndị mmadụ na-ekwu? Unu ama na nwoke wepụtara aka o ji bụrụ nwoke, aka afọ ga-akpọbisi akpọbi, wee jụba ife dị woman mee. Ke na ụfọdụ ụmụ nwaanyị adọrọ submissive, kedu ife ome eji gba anya ọkụ? Kedu ife mmadụ ga-emegide gị? Nwunye gị ga-emegide gị iwepụ ndụ ya. Ị nwere right. Achọrọ m ịma ife ome. Achọrọ m ịma ma obele ofu mkpụrụ amụ gị. I don't care. Ị nwere right. Ife omelu ka ị na-ajụ, ka ị maka ife omero. Ụmụ na-eso ọmụọlụ this man. Gịnị ka lelia? Gịnị? Unu anụkwa na that woman who the breadwinner of the family. Unu anụla ya? Mba, ụmụ nwoke ada anụ nke afọ. Nwaanyị ị na-anụ ọ na-enye gị nni. O nwere ife ọzọ na-ewe nwoke a iwe na-abụghị na this woman is the breadwinner of the family. Nyanwa na-eweta nri ya n'ili, nyanwa na-egbogo, nyanwa na-agbada. Ibulu nwoke jụla ụmụ oyi nọla ofu ebe, you can't even provide for your family. O nwere ike ọ bụrụ jealousy bụ this man now. Yes, I want to say what you bring on the table. Women are working hard to take care of their kids. Nke a bụkwala okwu na. Gwa m ife nwaanyị, ihe na-ewe m iwe bụ na ndị agbasiala ajọ gbagbuo na-anụta ezigbo nwaanyị. Fa na-anụta ezigbo nwaanyị, awisi na nwoke ọbụla gbala ajọ ga-anụ akpịnụ. Ka ọ gbaa gị ose ka ịfụnanya. Maka na ndị bụ ezigbo mmadụ bụ ndị na-adana n'aka ndị ajọ mmadụ. Because I've seen good men. But father anụta ezigbo nwaanyị. Oh, few. Oh! Alili egbu onu m. Alili egbu onu m. Kedu ife nwaanyị a melụ? Kedu ife nwaanyị a melụ? Ife sọlị anya mee. Gị nwa bụ nwoke na-ajụ kedu ife o melụ. Ekwene ka m weli iwo gọlụ gọfọ. Ekwekwana. Maka na o nwere ife nwaanyị a megidelu do enough iji wepụ ndụ ya. Ọ bụrụ dị na igbulie na ọmụnye ọkụ una ma afụfụ mmadụ na-ata, nya afụfụ ọnwụ nwaanyị atala. For what? Ụwa nke a enwere isi. Gosikwa nọkọra m n'ọnụ. Ọnwa ife inwe itunye. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.